Akwụkwọ mbụ nke ndị eze isi nke 21. O ruo mgbe ihe ndị a gasịrị na Nebọt bụ onye Jezril nwere ubi vaịn nke dị na Jezril n'akụkụ ụlọ ukwu Ehab bụ eze Sameria. Ehab wee gwa Nebọt okwu sị, nye m ubi vaịn gị ka ọ wee bụrụ m ubi a gbara ogige ebe a na-akụ akwụkwọ nri, n'ihi na nke ahụ dị nso n'akụkụ ụlọ m. Ka m nyekwa gị ubi vaịn dị mma karịa ya n'ọnọdụ ya, ma ọ bụrụ na ọ dị mma n'anya gị, ka m nye gị ego ruru ọnụ ahịa ya. Nebọt wee sị Ehab, ya bụrụ m ihe arụ sitere na Jehova bụ inye gị ihe nketa nna m ha. Ehab wee baa n'ụlọ ya n'obi arụ na mgbarụ ihu, n'ihi okwu nke Nebọt bụ onye Jezril gwara ya, n'ihi na ọ sịrị, m gaghị enye gị ihe nketa nna m ha. O wee dina ihe ndina ya, chegharịa ihu ya, o righịkwa nri. Jezibel bụ nwunye ya wee bịakwute ya gwa ya okwu sị, gịnị mekwara mmụọ gị dị arụ ị na-erighịkwa nri? Ọ sị ya, n'ihi na agwara m Nebọt bụ onye Jezril okwu sị ya, nye m ubi vaịn gị n'ego, ma ọ bụrụ na ọ tọọ gị onwe gị ụtọ, ka m nye gị ubi vaịn ọzọ n'ọnọdụ ya. O wee sị, m gaghị enye gị ubi vaịn nke m. Jezibel bụ nwunye ya sị ya, ọ bụ gị onwe gị bụ eze na-achị Izrel ugbu a? Bilie, rie nri gị ka obi dị gị mma. Mụ onwe m ga-enye gị ubi vaịn Nebọt bụ onye Izrel. O wee dee akwụkwọ n'aha Ehab, were mgbaaka akara ya kaa ha, zigara ndị okenye akwụkwọ ahụ, zigakwara ndị amara ha dị nọ n'obodo ya, ndị ha na Nebọt ubi. O wee dee n'akwụkwọ ahụ sị, kpọsaanụ ọbụbụ ọnụ, mee ka Nebọt nọdụ n'isi ọnọdụ n'etiti ndị Izrel. Meekwanụ ka ndị ikom abụọ bụ ndị jọgburu onwe ha nọdụ n'ihu ya, ka ha gbakwa ama megide ya sị, ị gbakwutere Chineke na eze azụ. Meekwanụ ka ọ pụọ, werenụ nkume tụgbuo ya ka ọ nwụọ. Ndị ikom obodo ya bụ ndị okenye na ndị amara ha ndị bi n'obodo ya wee mee dịka Jezibel zitere ha ozi, dịka edere ya n'akwụkwọ nke o zitere ha. Ha kpọsara ọbụbụ ọnụ, mee ka Nebọt nọdụ n'isi ọnọdụ n'etiti ndị Izrel. Ndị ikom abụọ ahụ bụ ndị jọgburu onwe ha wee bata nọdụ n'ihu ya. Ndị ikom ahụ ndị jọgburu onwe ha wee gbaa ama megide ya bụ Nebọt n'ihu ndị Izrel si, Nebọt gbakwutere Chineke na eze azụ. Ha wee mee ka ọ pụọ ruo azụ obodo. Ha were nkume tụgbuo ya, o wee nwụọ. Ha wee zigara Jezibel ozi sị, atụgbuo Nebọt na nkume, o nwụọkwa. O ruo mgbe Jezibel nụrụ na atụgbuo Nebọt na nkume, na ọ nwụọkwa, na Jezibel sịrị ha, bilie, weta ubi vaịn Nebọt onye Jezril nke ọ jụrụ inye gị n'ego, n'ihi na Nebọt adịghị ndụ kama ọ nwụọ. O ruo mgbe Ehab nụrụ na Nebọt anwụọ, na Ehab biliri ịrịdara ubi vaịn Nebọt bụ onye Jezril enweta ya. Okwu Jehova wee ruo Elaịja bụ onye Tishbe ntị sị, bilie, rịdata izute Ehab bụ eze Izrel onye bi na Sameria. Lee, ọ nọ n'ubi vaịn Nebọt onye ebe ọ rịdatara inweta ya. Ma ị ga-agwa ya okwu sị, otu a ka Jehova sịrị, igbuwe ọchụ nwetakwa. Ị ga-agwakwa ya okwu sị, otu a ka Jehova sịrị, n'ebe nkịta rachara ọbara Nebọt ka nkịta ga-aracha ọbara gị, ọbụla nke gị onwe gị. Ehab wee sị Elaịja, ị chọtawo m onye iro m? Ọ sị, achọtawo m gị, n'ihi na irewo onwe gị ime ihe jọrọ njọ n'anya Jehova. Lee, m na-eme ka ihe ọjọọ gbakwute gị. M ga-ekpochapụ ndị gị fọdụrụ. M ga-ebipụkwa n'ahụ Ehab nwa nwoke ọbụla, na onye egbochiri egbochi, na onye ahapụrụ ahapụ n'Izrel, ka Jehova kwuru. M ga-emekwa ụlọ gị ka ọ dịka ụlọ Jeroboam nwa Nebat, ka ọ dịkwa ka ụlọ Baasha nwa Ahija, n'ihi mkpasu iwe nke iji kpasuo m iwe, meekwa ka Izrel mehie. Ọzọkwa, Jehova kwuru okwu banyere Jezibel sị, nkịta ga-eri Jezibel n'ekpe Jezril. Onye nke Ahab nke nwụrụ anwụ n'obodo, nkịta ga-eri ya. Onye nke nwụrụ anwụ n'ọhịa, anụ ufe nke eluigwe ga-erikwa ya. Otu ọ dị, ọ dịghị onye dịka Ahab, onye rere onwe ya ime ihe jọrọ njọ n'anya Jehova, onye Jezibel bụ nwunye ya rafuru. O wee mee ihe arụ nke ukwuu n'ijeso arụsị dị iche iche, dịka ihe na-esi dị nke ndị Amọrait mere, ndị Jehova napụrụ ala ha n'ihu ụmụ Izrel. O ruo mgbe Ahab nụrụ okwu ndị a, na ọ dọwara uwe ya niile, tụkwasị akwa mkpe n'anụ ahụ ya, buo ọnụ, dina n'akwa mkpe, jegharịa nwayọọ. Okwu Jehova wee ruo Elaịja bụ onye Tishbe ntị sị, ị hụwo na Ehab ewedawo onwe ya n'ala n'ihu m? N'ihi na o wedawo onwe ya n'ala n'ihu m, m gaghị eme ka ihe ọjọọ ahụ bịa n'ụbọchị ya. Ọ bụ n'ụbọchị nwa ya ka m ga-eme ka ihe ọjọọ ahụ bịakwasị ụlọ ya.